Agwụ. Ndị nwoke nwere ashawo vibe for real. Nwoke wụ achọ ọwụ sọsọ ebe sọsọ ịla m n'iru. No, achọ nwoke ga-atụgharịa m, tụọ m azụ ra m, in fact, tọọ na m azụ, tie m ebe. Lakele nwoke na nwaanyị ha ebido mewe ebe a, which I've seen. Afụgokwa m. I need to see more. I need to see more couple come out of this place. Mbo Benko. Yeah. Oh, that makes sense. That's true. I need to see more couple. You know? I don't want more couple. At least at the end of the year like this, I go to like 5, 6, 7 couple put out from here. I'm going to all right, I'm single. All right. All right. Don't tell me that you are single. A lot of men are. I go poor. Adora is not married. Ezoku. Adora just Adora the single Ezoku. Not married. Don't pray. Mmatigi, don't worry yourself. You have tata group. No problem. At least you got funding you work after. No, you can marry Ezoku. You might be in a belong God there. You go. Igbo, I'm not seeing you. Eh? See what the best ask you. Oh, when how many people you don't like for this your page? Okay. I will shock him now. I'm peeing here. Dear George Peter. Yes, now it's very easy for you to believe now. I go don't fuck everything for you. It's very easy. But the irony now, come on half. Come on half. Come on one quarter. More high you gonna boot now. I'm not active service. About not a big deal, but I'm not active service. You're Benko. Benko, why I moved to go before now? Yes. If you must say active, but I'm not active service. Yes. You're not philanthropical work. Odozi obodo, I na-edozi obodo. Ka ọ dị mma. Anyị na anyị ji ike. Yedagbo. Tiesogwo na nwoke riwara ọnụ na African countries. Bọọlụ amateur si ka m give up. Mba ha ka ọ ka mma like you know like I like their sincerity. That's what I like. Yedagbo. They are sincere. Okay, ịmara Benko makwara mma obete mụ emeghe understand also. Ọ na-agbanwe di m anya also. Igbo land, somebody can be there. I don't trust Igbo land. Somebody can be there. Apụghị onye ahụ. Ọ na-asị nwa ga your wife. My wife dey inside here now. You know you are money. Onye ọla na-abịa here. Onye ọla na-abịa here ekwu otu na-emepe ọ na-ekwu okwu. Take that kind person. Also, Benko no na. Benko ihe ọla Benko chọrọ today now. Ọ gwa gị si ihe a ka ọ chọrọ onye ahụ mara na Benko dị serious. But ihe ndị a na-eme will I be serious to settle down? Ndị a na-eme pretend. Take them off. When I see him give us scores, how many you done now? I never. Come on, one. Mba na life I dem je done eh? Waga. Onye anyị na-ekwu nke 43 years, so 40 years. Ọ nọ na this Biafra right now. Ọ nọ ebe a now as we speak. Men the kpọpụtara ya nọ na. Ọ makwara mma December. We don't enweghị ihe anyị just need ya o. Anyị communicate ya. Ọ wụghara ihe ga-adị possible. But before Igbo land, the only thing that can confirm your seriousness at this stage for me is ị to life a DM ije na my page DM add me onye gị option I choose OPP singles. The girl ị na-ekwu nọ n'ime ebe ahụ ịbata ebe ahụ ịchọghị ịbịa ịhapụ. And I will give you I will not give the privateness. Nanya. Otu efe m na-esi confirm ọ na-edi serious because ọ bụ ọta ka i kwubere. Isi m nye gị the money, menye gị the money before ị na-emechila life na mechinyere gị the money na ya account. But isi m bịa bịa na group. Achọkwa m ka ị mee ha with onye. That's what my own. Mụnwa. No, okay. Igbo land, ọ dị serious. Ọ nọ buy your matter. Ka I clear chat things. Buy the okay. Buy the okay. Mba. Ịkpọta nwaanyị na buy protocol ya dị too much. Ka akọwara m ọfụma ka nke onye dị ihe niile na-edo m anya because ihe like bụ ekwu ihe a chọrọ wepụcha ihe niile dị involve. Ịghọtago? Achọrọ m ihe m chọrọ ọwụ nke taa nke echi. Kedu ebe ọ ga-anọ? Kedu ebe location ị chọrọ? Ebe ọbụla onye ahụ nọ bete nke be anyị isi be anyị kpọta mmadụ na wahala ha dị too much. Mindset ha dị iche. Mindset ha waga is a fact. Mindset ha dị iche. Ị ga-asị chọọ nwaanyị nọ na Naịjirịa. Mindset dị iche. Mindset dị iche. Ha bata here, they will just be who they want to. Igbo land want already made. I hope. So I want to hear it already made. Igbo land, gị ka onye a ga na-eme. Because unu ga-asị what the person will bring in the table. Ọkwa mgbe ọbụla iku nwere aka mma ọbụkwa gị ọzọ. Nwa gị nọ na. Waga biko nwa m anaghị anụ ihe m na-ekwu. Sometimes. Benke esi gịnị? Nwa m anaghị anụ ihe. Ele ihe the picture ka the person rụọ. Ị chọrọ onye ji aka ọrụ. Please don't take me out. For me, once the person, oh yes, once the person is okay by other had okay by herself. I told me my own or anything. I told me my professional. It's not a problem because for more now, I have done what I needed to do for myself in life. So him not actually, man, I'll just live my life and. Ifugo. Mba. Oku nwere aka. Oh. Ọ bụ ezigbo ya. Yeah, oku nwere. Ọ bụ ezigbo ya. You are welcome to join us, Miku nwere aka, but Benko, mụ achọghị specific profession, no. You understand? Once the person is ready. Okay, Kelas ije n'anụ. Kelas ije n'anụ. Kelas ije n'anụ ka oziokwu. N'eziokwu, it was in April. Ịgwa gị eziokwu. This year. April. Unu abịakwa nke na ama na afụ silver. Kedu ihe ọ? Biko wepụkwa wee weta ị ga-afụrụ. Please wepụkwa. Kekwa ụdị nonsense. Ndị a na-emezina ya na. Eh? Na-emezina like this. Another demon fucker nọkwa here. Igbo land nọkwa here. The lady you webatara akwụbe. That lady isi ku nwa akwụbe. No, ahịa aka nọ here now. Yeah. Yeah. Otu Instagram gị si. Oh, Instagram na-eme the thing. Instagram. Ọ bụ ọsọ m ka ọ na-eme, afụgo m ndị ọzọ ọ na-emekwa. So we gotta just be serious. Judge yeah, Judge Peter. I'm very serious. Queen over everything. I'm here. You call my name. Biko, Igbo land. Not yet. I'm come here. I'm checking na computer. N'anya. Nekwa ka m kwuo something. Check ka m kwuo something. Igbo land. Silver shape gị nke ugbu a bịara adịzie m n'ego. Ifugo ọ na-enwe this is my problem with this young man. You see, see my problem with this young man. I just want to. When I see discrimination is not good. No. So there is not discrimination. It's age restriction. Check and clear some to because hold on. Somto is age restriction, not discrimination. Nwa kwesịrị na-ara. Agwafe ụmụ nke m nọ n'ime ebe enyi akpọchide m ha akpọchide. So you don't this age restriction. Ihe ọbụla bụ nwatakịrị below 18 kwesịrị na ebe a around here. Nkata ndị okenye ka anyị na-akpa. You get me? But waga. You got it? Waga. Why ị naghị abịa na IG? Because all the easy inye gift na IG na TikTok. IG. TikTok. TikTok. I don't know. Ah. TikTok will be fine. Ịgwa gị eziokwu, TikTok. Yeah. Don't worry. All the very easy inye gift. Nke IG protocol ị ga-etinye kaadị bịa mee nke. Okay, mme tigwu ala phone ka mma m compare ha na. Ihe m na-agwa gị wee eziokwu. Okay, you want nsogbu. Yeah, exactly. All the very easy inye gift. TikTok. Yeah, okay. Okay. Nanya. Gift my lion who drag every $500 and $400. You can bring as many people. TikTok. Okay, TikTok, here we come. TikTok, here we come. Nanya. Exactly. Iboland. On a more serious note. On a more serious note. TikTok. I went 2 phones. I'm buy with this one. I buy with this one. TikTok. I got on TikTok on Sunday. Yes. Nanya. Also, no be everybody get TikTok. Oh, I can try. No, I don't do you can on that side, but I can. Like what that the freeze is she make. I want on Facebook, TikTok, or my Instagram phone. Oh, when I see me if I come TikTok, our tata forum go dey compromise. See where you go. Our phone compromise. And Instagram. TikTok and Instagram. I talk about you make compromise. I know respect to one n'ime ebe a kweta mme. I na kwere I talk ka ibu ebu bizie ihe ndị ara just kwere onwe anyị ugwu na naira. TikTok dị mma, ị nọrọ TikTok. TikTok handle ndị gbọta efe. All the easy to give. Oscar. Okay. Easy to give, eh? Yes, TikTok is better. And TikTok, I can add more people. I will reach my 8. Abi? All the easy to give. All the easy to give. You can imagine the people give without even thinking on TikTok. Yeah, yeah. No problem. Okay. 8, no problem. 6 or 8, something like that. Ihe mere no bụ Igbo land. Achọrọ m otu anyị maga n'ime ebe a. Chọrọ m ka anyị gbanike n'anya tụtakenere gị one person. Ị ga-ekweta. You can use two phone na-eme the program. No problem. Saturday, I mean Sunday, Sunday. I got one this month. Enough girls now. The group settle on this December. Settle on this December. Good. So ihe ma bụ ka mmadụ ihe ga-eme ka ọ hapụ ịwụ ọkụ. Igbo land. One ịchọghị onye nọ na be anyị ka o doo m anya. Okay. Ka ihe ọzọ. Ka ihe ọzọ. Onwe onwe the bad. Mba. This one say Benko, can you join Tatata group? Ọchị ịra gị pịa ọchị ịra gị ama ndị mma. Benko, Benko, ma ndị na-ede gị ọ ka ede, a na-ede gị ka eburu gị eburu. Gụgbado ụsọ nwu ya na-eri fọkọ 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 fọkọ. Enwere ndị na-ede Benko. Eh? Igbo land. Igbo land eziokwu eziokwu ka anyị nye gị mmadụ onye a ga-anọ Europe ịdị onye nọ Europe abi Europe dị better for you abi. Who wants to get married and people who likes that. Onye ọ ga-anọ Europe. Ọ da nne. Anywhere but na-abụghị be anyị. Anywhere na-abụghị be anyị. Okay. Anywhere na-abụghị be anyị. No problem. Yeah. Onye ọbụla ọ ga-add me to group ndị ọtụ na-amụ. Send your DM, I will add you right away. Yeah. Don't be afraid. Don't be afraid. Communicate with Silva. Waka now, waka and send dream DM, you know. Yeah, communicate with Silva. Why for this month? Why hurry up. The group is free for you for this month. Igbo land. Well, never comment section. Where? Igbo land, yeah, departing word. Okay. Benko, please okay. Join that. Nanya. Mba n'anya Igboland mma nje na eme na nje na the group chọta mmadụ nye gị ịkwụ ụgwọ nye gị somebody. Somebody not there already. Ego ahụ problem. I know. Ego nna anaghị just ka mmakwuo na ịdị serious ka ọ pụọ gị efe na arụ just ka ọ dị ka onwe ihe mee. Ọ bụrụ na ọ nwere much. Ebe m na-akwụ ya. Okay, eme just DM. Just eme anya kpaa na DM. Ya nke a bụ nsogbu. Nke a bụ nsogbu. Mma enye gị ihe na-eri. Mma enye gị ihe na-eri. Okay. Ngwara ka m nọ comment. Ọ ga-enwekwa A vibe. Ọ ga-enwe A vibe. Ọ ga-enwe A vibe. Ọkwa nna ha sị gị kwuchaa ihe ịchọ kịta ma ngwa m ihe ịchọ. Bọkwa mgbe ga-eweta gị etina. A vibe dị mkpa. A vibe. Achọghị m ịma ma ọ mara mma ma ọ jọrọ njọ no, but ọ ga-enwe A vibe. Okay. A vibe number one. Okay. Obi say I get fairly used sugar mommy. A vibe number one. Okay, A vibe. Eh? Okay. No problem. No problem. Mba, I got to tell you A vibe. A vibe. A vibe, yeah. You want to I got to target A vibe. So no problem. No problem. They won't work in a comment section. They won't work in a comment. I will link you. Oh, no problem. I will link you up. Yeah. With you work in a comment section. On a normal grounds. On a normal ground. Benko. Sir. Even when they not tabe for like 2 years now. When they not tabe. Or the possible. Yes, no, the possible. Okay. Side effect. Hey, 5 years. Yep. Silver, never. Yes, Waga, I'm here. Oh, no, I won't come for you. Nonsense, be here. Waga, name me now. I know. I'm here. In a book, we name advertise this our group. Not advertise. Yeah. I'm on my side. Okay, so even like Kubo, only not tabe for 2 years, or even 5 years. One was side effect on the human, normal human being. One side effect. Oh, maybe the attitude. I'm gonna abakashia. I gonna abakashia. Very true. The attitude. I'm gonna focashia. I'm gonna focashia. Yes. Yeah, I'm gonna be aggressive. Abasomba. Hello. Yes. Yeah. Somebody. What's up? What's up? What's up? Okay. I'm gonna want add group. You could say my there add me. My man, welcome. Welcome. In fact, senior can do. Do can I forget me? My man. Oh moi. What's up? You do, didn't I? Yeah, forget me now. I'm Jakarta. Oh, okay, Rose. Onye na Jakarta. Zubi na Jakarta. Okay, Zubi na Jakarta. Okay, Udo. So Zubi, you back na Jakarta. You back there. Eji nwayo. This coming. Okay, Eji nwayo. Okay. The group, but they have to pay. Ladies is free. I'm gonna back here. You get you na luxury, na luxury group, no. Team na luxury. Luxury. Yeah, team na yeah luxury. Yeah, Silver. Yes. Over to T. Just you tell them add me. They add me. T. Either add me. They are my DM. Okay. Admin. Okay, no wahala. Thank you. My man. I love that. No. The Takata group, you have to pay for it. It's not free for men. For women, it's free. I love men. Yota. Add me. Meanwhile, Benko. On a cause frustration. Yeah, frustration. Yeah, and some of them are so aggressive too. So, so it is safe to, so it's ideal to recommend for any for aggressive. See, I can generate out somewhere. No, on a mma The ka nwaanyị group nọrọ is 50,000, nwaanyị fifty nọrọ dollar. nwee a na-emetụ ya It's aka, fifty you know, dollar, like I think 40 something thousand. na-emetụ Okay, a na-emetụ ya aka. a na-emetụ ya aka, you know, ọ na-adị ịmakwa ihe a na-eme na ọ na-erelease a lot of stress. Ee. Imego gbatịsịa anya ọkpụ mee ya massage. Gbatịsịa gị everywhere, you know, stretch you Oh. everywhere. Oh. So, how long ka ọ ga-abụ oluwe that frustration start kicking in? How long? We are Like, adding only like from 2 responsible months. men in the marriage group. We have only, but the Tatata group, we ask people what they really want, and they specific what they Look at want. these people. Everybody say add Benko for tatata. Respect all Benko the ndị one. a chịrị gị. Ha chịrị na ha chịrị na Benko. Mmadụ gara ịnwekwara mmadụ gara eme imajiri ebe ọ ga-adodo isi gị aracha brad ka ya onye rụrụ ahụ. Come on! Come on! It's Hey! $50. Biko onye na-eme na ọzọ. Come on! Hey! Ọ ga-adị egwu Benko. But onwe I ihe o have a mere. girl with Promas Ogrito. I no wan marry She's abeg a tatata too sweet. Onye chọọ tatata no problem. Enwere ụmụ nwaanyị bụkwa ihe ha chọrọ. See, the thing ị ga-work with what people want. Yeah, You mature know? people, man. Ọ bụghị Yeah, ndị what tọrọ they ọtọ. want. And ihe onye chọrọ ka ị ga-enye ya. Yes. My the only one nna dị eme encourage n'ime ebe a bụ deceit. Ọ bụrụ ịchọ nke a isi mmadụ na ị chọrọ nke a. Ịchọ tatata kwuo na ihe ị chọọ. Enwere ndị chọrọ ya gị na ha alụwa. Ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị, ijebe ebe ndị chọrọ ịnụ nwaanyị, gị na ha arụwa. Ịghọtago? Simple. So, ihe onye chọkọ ọfụ, Ihe ịchọ yes. tatata. Ị ga-adị Ihe onye serious. chọkọ, Serious. yes, ị ga-afụ ihe ị na-achọ. Serious, man. Mepee ọnụ kwuo lekwa ife m Ah, chọrọ. ah, ekwu Onye ekwu ahụ mere ọnụ. chọrọ ya enye gị. Ọ gị na ị mere m Nekwa ya anya, enye gị. nekwa anya, a kọntaktị go m some senior ndị wemiri aka na n'ihe a na-eme. Ha sị m na men dị serious. Onye si I never see OPP member for Brazil. Anyị ga-eme party na Brazil next year. Yes. It's very highly iwidie ka ịbata group fụ na ụmụ nwaanyị na-afa drọg mma. Enwere ndị higher level. Ihe because ụmụazị achọghị ha bịa abịa na-eme ihe ekwe ha eme na amara ihe ha bịara. Ihe taa. Ndị anyị niile dị na tatata we want no problem. Ịkwakọ nnọọ tatata. Ịkwakọ Do we have ịkwado mgbọgụ. people who live in Toronto for the group? Anywhere now. N'ime beer parlor anyị nọ na the whole world na ebe anyị Yeah, nọ. everywhere. So ebe ọbụla isi wee data, hey, we must have somebody there. And when the group unu nọ that side, at least we help some people na ka m nwere eziokwu ọ bụla ndị single ama nọ na this group na-enye nsogbu na-amịa nda. Nyere onwe m aka dị anyị ekwuru ekwu mere ọnụ mara anọrụ konji a na-ekwu ihe a 2 years konji people are na-adịgharị aggressive up and down. I post ihe a na-akpọ gị ndị a na-ekpọ ndị mmadụ party na Texas party next year niile bụ party all through next year party and onye nyere nyanye because anyị ga-enyekwa ụmụ ibe ife. Okay. Anyị na-agbasa oringo. Yes. Anyị nye ụmụ ibe ife anyị agba oringo. Anyị nye ụmụ ibe ife anyị agba oringo. Oh yes, ọ ka esi eme ya ụbọchị adị mma. Yetago. So but group anyị a dịnụ serious. Ya mere m ji tikwuo silva. Ị na-etekwara nnebe ya anya n'ike. Eh? So silva. Onye bụ ụmụ nwaanyị na-eje na tata ha jewe ọfụma no problem. But month don almost end now. Yes, month is no till January. This year gbagazi ọsọ. This year agwụgo. This year agwụgo. This year agwụgo. The year is over. All the all this my fine girls. Make I see this Tyra. Tyra come first. Hmm? So, or the possible that an adult can stay without a lot for like at least 6 months. Which of course they can do it. Of course. Okay. I did it. I did it for almost 1 month to a year. Ị mere ya for I did. 11 months. I did, yeah. I did. This silver is a speck. Silver, jie onwe gị ejie o. Gbasa ala gị n'ala. Silver, ha ka ha yes ịnọgo. Ka ha yes ịnọgo without tatata. Ọ bụrụ unu. Or more. Ka ha yes ịnọgo without imetụ something. When I first got here, I no do ta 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 for till 2021. Hey. Yes. Chalo. From when to when? How long of the whole years? How long? 2016. 26. So for 2 years. No, 20, not 20, 2 years. It's more than 2 years. It was around 4 years. Oh, when you now 5 years without it. So all the possible. So it was around 4 years. Hey. If you keep yourself busy, what will you give from it? You can. Na tiezi uche gị na ebe ebe ka ị ga-eti uche. Ị na-alụ na elu. After that, I did, and then I need a nice woman in Houston. Nakwa na anya na afụ nka. Benka nwa onye ma. Nwe nice woman ma. Ana m eme ihe ọyọ nwaanyị. Okay, somebody si na ya nọgo 2 years and 10 months. Ụmụ nwaanyị can stay. Unu afụkwara silver so onye na-use Chester. I didn't turn virgin after that, but I was here, I was hustling. Oh, I see I need tatata na Boston. Okay. The only thing I remember, that's so twice I want such a location. Very soon people will be there. You have availability. You each out. You know. I need women in where? Manila, Philippines. Okay. Ihe mma bụ na ọ na-adị mma mmadụ nọ at least maximum 1 month enyo something. 1 month, eh? 1 year and 6 months counting. Esther 1 year and 6 months counting. Ị ga na-atazikwa arụ o. Fụzi ụdị onye ahụ na-ewesi iwe. Benko. Ị na-agụ ihe ha na-ede? Ana m agụ comment section. These people a ka efu ihe na-agụ ndị mmadụ. Mụ na like ịnụ ihe na-agụ ndị mmadụ. I need women in Turkey. Tata in Boston. Silver, I send you a message. Ndị ya na-abịa ifu men na-abịa for tatata. You know? A na-atụ ndụ mmanụ. Yetago. But onye deceive na ibie. Ị lụọ mmadụ love. Mana ịma na ọtụ ka ị chọrọ ịla ọ dịrọ mma. Gwa eziokwu. Esther ka ifu iru gị aradị m afụ silver. If I no dey tatata for 2 days, I get malaria. How long? How long ka ị ga-anọ? Ọ bụ na ị laghị ọtụ, nwee problem. How long? 5 minutes and counting. How long? Oh, and then I check. Well, Esther, then I check. I'm coming. Biko can tell. When I see you dey Chicago, I know I'm Chicago. I know I'm not Houston. Everyone know I'm Houston, Texas. What can you be field tomorrow? It's Saturday. Okay, it's Saturday. I'm up there. Yeah, field tomorrow. Yeah, I will come. I'm up there. 8. Okay, about ball, echi. No, about ball, no. I could no. I could was. Talk, can I do talk there? You single. On get Ah, Esther, I'm not are you single? I don't see it. Esther. Esther, can you Jay? Good evening. You're just shining, eh? Okay. Esther, welcome. Esther, Ibaga Cafe, can not 2 years, almost 2 years, 1 year, 6 months. Are you kidding me? I'm serious. Lagos. Lagos. Ta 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 na Lagos. Ta ta ta. Okay, it's a serious one. Serious one. Serious. Okay. Okay. Can you get a five, Juju? Why you were not a year and 6 months? It's all in your mother this thing. I've not seen. I've not seen. Or the possible Benko. Yes, all the possible. Waga, let me say something. Waga, I want to say something. I'm having a problem. Waga, let me say something. Yeah. So I have someone here. The person wants to join the two group. Yeah. I'm telling the person that you can only join one group to say if you're serious or you are not, or you're looking for tatata. So it's only if you join. If you join one group, you cannot be in the other group. Yeah. To be in the other group, if you want to be in the both group as a woman, you have to pay 20,000 naira to be in the other group. Or why I'm trying on a both group? Yes. So why? No, what? We can do just one. Waga, even now known as the other group, serious-minded people. No problem. No problem. No problem. Please, serious, not serious. Yes. I am serious. Serious. So now we are going. But Waga said this free. It's not because you know it cannot be in both group. It can be in both. At least putawa nde chọrọ ịnụ di na nwunye no. Putawa there na. Yes, putawa there first. Putawa there. One. Ọ chọrọ ịga then wepụzie na nke na adịghị already. Okay, nsogbu adịghị ka ji nwanyị na-eme ọ ga-adaba. Vice president. So, Esther, biko. Or by people, kedu ihe bụ na 1 year and 6 months ụmụ nwoke niile na-agata agafere gị onwe onye na-asị gị biko nne aṅụbirigodo ala small just ka ṅụtụ obere ala. There's nobody like that. Most of them are far. They are all far. They are not in Lagos. Some of them are not in Nigeria. They are outside. So you need through the phone, through internet. Internet. Camera down. Camera down. You know that it's a lie. You know that means saver. Yeah. I'm a fool, but I know. Oh my God, is Esther, you too stingy. Yes, Esther, I'm contemplating more stingy. You know what I mean? Because you can't be. I forgot me if you I like the one some shots. But I do want to I like a bogote. But say, can I mean? You can get one soft, very supple. One way you get on a gym, never. Yeah. So all this long distance relationship, get a hand and my camera down. She's just plain stingy. Esther, okay. 1 year and 6 months is very far. Ne ne pụtakene na 1 year and 6 kwụsịkene ihe a. Ekene mmadụ ọ tụkọla kiri ha kwụsịkene this thing. Esther, Waga was here a few weeks ago and you gave her a man. Please ask her what happened. Which man? Onye nyere gị? Adịghị sure na onye. Onye nyere ya? Onwekwa biko. Take it. Onye na-asị m, how do you know this detail? I don't have 360 but I don't pay attention. I pay attention to 360 very well. Hey, Benkolistic. Mobile watch you call money no lap sada. Kukumbe kukumbe. Just whatever to a sandwich, just make it chapter. Yeah? I just make it chapter. Onye na-akpọ wume a ga-erigbu m. I'm ga anyigbu ya o. Nne ka eribekere ihe a bịa bịa n'ọrụ ka eribe ihe a pịapụ. Hey! It takes a man Nenekere Benko. A ga-erigbunwu m. Nsị gị na na mpata a pịachie gị ka bred pịatọ. Pachie ya, pachie ya. Hey! To God, Benko, o nwere onye ime iji na ọkwa ebe ọbụla ọ gudo ka ụfọdụ gị isi de sughi ya. Nwoke, enidiri m nwoke, enidiri m nwoke, nwoke nwere ashawo vibe. Hai! Eziokwu. Anyị Ga-alapụ nwere gị agwụ. Enidiri nwoke nwere ashawo vibe. For real. Nwoke wụ achọ ọwụ sọsọ ebe sọsọ ịla m n'iru. No, achọ nwoke ga-atụgharịa m, tụọ m azụ ra m in fact tọọ na m azụ tie m ebe. Rakere gị ka mmadụ, rakere gị ka adaka, kedu ihe ọ? Lapụ my God. Hai! Ọ nke my God, a nke ị na-eti ya wee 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 wee. Benko need very dark man. Benko need very dark man. Ọ bụ ọkọ bara mọzụlụ unu egwuwere ebe a. Mba, Ihe nidiri ihe na ya ebughị ibu like that. Akwa ahụgo m amụ ya. Ihe nidiri Benko, ihe nidiri bụ onye chiela gị ka o minirie. I don't know if you understand this language. Mmadụ alagide ngo gị tụgharịa nene iru ya ka ịghọta ihe na-eme onye a ji ya inene iru ọkpọdo n'ihi isi iru egwu ya na-ala gị ma na ọ dị serious. Ị ga-achọ onye ga-achọ igbo onye ga-ala gị ka ominirie isi iru o ji ala gị ebe a ị ma na ya abụrụ ya ụmụazị. Akụkọ. Nwoke dị oke. I like him skinny men. I don't really like skinny men. Chọọ onye dị fluffy. Onye ka m ga-eji describe. Igbo na ebe eme onwe ya ka as if na ọ bụ a choice. Is it a choice? Akụkọ. Sọsọ blue film. Biko hapụ Benko. I get long and big bula. Ọ ya Benko na-achọ. Ọsụlụ mba ndị buru ibu ka m ihe na anyị na-adị ntakịrị. Ikwu anyị adị. Okay. So Benko ka ihe ị chọrọ achọ, you need the big amụ ka ọ the vibes ka ị chọrọ. The vibe you need a naughty boy. Any amụ dị okay. Amụ dị okay, but ọ ga-agbakwa agba. Okay. Ma ihe you need more bụ a naughty boy. Huh? You need a naughty boy, a very naughty boy. Na isi na adịrọ m. Very naughty boy. Keep the DMs. No, keep sending DMs. I'm here. Ọnọkata osi n'azụ, ọnọkata osi n'azụ. Please. Keep sending the DMs. Nwoke ga na-alakwa all the singles. Okay, nwoke ga na-ala from azụ. Nna mana. Sọsọ ihu ihu. Mgbe ọbụla na-eme love. Ya ala from azụ na. Hey. Okay. Oh, ndị love ada ala from azụ. Lag from a lag ma helicopter doggy. Ma nke na-achị. Gudo gị afọ ma elu, si n'elu. Ebe a na-ekwu okwu helicopter doggy were ada aghọta ihe ọ ga-adịwa ka ya. Mara ebe ịbụ onye ọfụ. Mara ebe Benko bọrọ ezigbo doggy. Bọọ ezigbo bọọ Benko ezigbo doggy. O ji a na-emetụ na. Bunye ya elu otu ọ gara ka mgbudumgbu ya otu a. Ị nọzi anya enyi ya ka helicopter wee na-emezi ajụjụjụjụjụjụ. Iguzoro ọtọ, ọ guzoro ọtọ, ị ga-eguzo ọtọ na bed, iguzoro ọtọ ịlụ ịgbado ụkwụ gị n'ala, ma nọrọ n'isi bed kpọkọwa otele elu. Aka abụọ hịa m n'elu ike na-agbọrọ. Wee na-egwu ya egwu nọ. Hey! Esther wee kwa nwayọ ihe akwa 1 year and 6 months ime nwere. Afọ nke ị na-eku ume igujidekwa onwe gị. Jidekwa. He said you need a Columbia house. Akụkọ. No, I like mamu dị too over big. No. Ihe niile bụ onye ga-ewepụta obi. Nga ndị ya mere m nwoke mbụ. Akụkọ. Ọ nwoke chọrọ m ga-abịa. Ana m achụ nwoke, ọ nwoke na-achọ m. Yes. Benko, ihe m na-agwa gị bụ inidi onye gụrụ agụụ. Na onwe onye ọ ga-abịa ịfụ like this. Amụ ga-agbatịcha na-eme isi otu a. Onye inidi. Onye ga-abụ jide gị daa gị just o wee goro amị ahụ debe gị na laps ụzụ ọkụ ifu na ọ na-ada ọkụ. Just all the time ọ daa gị ya na laps. Okay, I like nwoke dị too skinny. Ọwụ na I like m skinny man, but ị ga-enweta muscle. But ọ dịrị mmadụ m like very well. Nwoke dị ka yọọ edochie. Hey, nwetụ muscle. That's the kind of man I really like. Yeah, I like him skinny man. Like, okay. Now I'm get life now. He is skinny. Mba, I do skinny. I don't know one normal. Yeah, like that. I like him okay, this skinny. The most important thing, bro. Miri, sir. I yes. Okay, okay, no, okay. Okay. At least I got Biana I'm Benko na like what Kasanya for the Maramaro Benko na like Kasanya. Me got seven cap for. I got seven because everybody motivates Jack and one in each. Since I know Benko for Benko di okay. Yeah. All my busy I connect ya two. Connect ya two. No, I'm not like the madi grima. Oh no. It's a matter of choice. I wonder that work. No, so I'm not just just oh, Ricky, See what kind of now is a good time. Fresh memory. 360. Esther, give us 360. No, Judy, why skip that? Benko, Judy need to hear this. Judy. Okay. As far as I'm concerned, on the akọwa ọfụma like otu ị nọ na ihe need bụ onye dị skillful, a skillful okemkpi dị good to explore. Go edebe arụ ga onye mfu na this page o. I've seen somebody o. Eziokwu gwa m okwu. Telling you and I like the person, but tell me something. That guy is far. He's far. He's far. Udokwa na-ewe m iwe. Hey, far. I don't like the person. They like it. Yeah. The person on Nigeria. Mba, on the US. I'm listening. On the US. Okay, camera down. Mba, told me your camera down. Oh my. Yeah, I got no name. I told my camera down. Okay, that's why I said I want somebody close. I don't want camera down. Amen. Hey. Black Sauce, you're single. I'm going to add you on the group Black Sauce. Send me your phone number. Let me add you. Black Sauce. No, I want to give Esther somebody for Lagos. Camera down is life. Nanya, Nanya Esther. I don't remember. Ebe ị nọtere aka, ebe onye a nọtere aka. So I chọrọ gị somebody nọ gị nso. Because 1 year and 6 months I need ka emetụ gị aka ka efichaa gị ọfụma. You know, ka ị dị okay. You know, ihe Benko kwuru, you know, wee nọtebe aka ịdịwa frustrated. Ijebego that side. Ebe ị na-eje na iruo 2 years now, these are highly inflammable. Okay, you notice that na di na nwunye, di na nwunye, sometimes nwaanyị fa ga-abịa just, you know, budo esemokwu. Ị ma ihe na-ebudo esemokwu because ihe na-agụ ya pụta. Nna gwa gị eziokwu. Focus na mate mana abụ ọnụ katọrọ. Focus. Gụwa na-abara mba, gụwa na-eme ya niile. Ma ị mara akwụkwọ na ihe niile will just make a pull. Not like 2 hours. Next day, I know ozugbo. Ị na-abịa be ozugbo ozugbo. Ọ na-eme imi. I man look pim again. Don't joke with that thing, oh. So that thing is life. Don't forget. Don't it's life. Joke with that thing. That thing is life. Because no, now the thing agụgbuola himself. Agụgbuola m. Eziokwu. Ọgụgụzie emezie Esther gị ga aga-asịzi Esther. Emezie nna Esther ebere. Hey. Na wa o. Eh? Ọ wụrụ ya ga-agụgide m. Ọ ịma na ọdụ ọtụ a ga-agụgide gị. Ịlụ ọtụ ebe ị na-ekwesịrị ịlụ ọtụ. Sure. If only is check where number. Hey, onye. If all man achọrọ gị sef, chọwa ha by force. Ọdụ akwa mma. But o were di ka ị ga-aracha like this. Gị na-ewezi iwe why m ji lụọ onye a. Ma ọ bụ na alata gị ọfụma na. Ọ bụ na alata gị ọfụma. Onye ọbụla alata gị ọfụma ịma nke ya dị. Ma ma ekwesịghị ya ma ekwesịghị ha. Ịghọtago? Because ụmụ nwaanyị na-ala ka alatara afọ ọfụma. At least Benko a ga-asị ya efere. Eh? Obi no serious. Ọ sị gịnị? Thank you. Check on my DM. No send them very dark. Obi amaga biko. Oh yeah, but the thing na. The thing bụ that bụ na at least otu ị nọ enwere ndị na-achọ gị nọ. Enwere ndị na-achọ gị Benko. Give them a space. Serious. O nwere ike m today na m si ya na ana m aga ọrụ. Ọ sị m oke ka na m bịa n'ụlọ ya. First time ị na-emiti nwaanyị o. Na m bịa n'ụlọ ya. Masị ya bịa n'ụlọ gị. First time. Na bịakwa n'ụlọ gị ime gịnị? Isodo ngwa maybe take me out to, you know, let's go out. The first place you can come aga n'ụlọ gị. For what? Benko, ọ bụ na ịma ha na nwoke ma chọrọ ịlụ ọtụ, but chegoro eziokwu, a ga-ala gị na main road. Ebe ahụ ị na-ekwu ka a ga-ala gị de, kwuo n'eziokwu. Ọ ga-ewepụta amụ lawa gị de. Ị na-etoast nwaanyị na, come on, you take that woman out. Ka bịa ka ị ga ka ị spend ego. Eh, first of all. Okay, spend nchekwa ndị ego ma ị na-enye gwa ya dị ọtụ. Each other. We get to know each other. You have to know each other. You got to know me. You got to know who you're talking to. Hey. Yeah. If it doesn't work, it doesn't work. Hmm? At least the benefit of doubt, because onye nsị asị kịta adụrụ gị na-ejecha take out na-ejecha ụmụ ihe a why not ka ọ chịela mgbe ga-emekọ kịta esi iji dị ntemin ị chọrọ ịlụ ọtụ ịjọsi ịlụ ọtụ ọ na-agwa gị bịa bịa na-agwa gị n'ọtụ ka ọ chọrọ ịla bịa n'ụlọ. But that's that to me, oh no, that's not right. I mean that you just made that okay. Even on Facebook, you added me up. Even I moved from Dallas to Houston here. Okay, Imam, because and of he you added me up on Facebook, and you know we are chatting. You know, at least in somebody in in a meeting, but the first place you need to require. Okay, maybe the place you like, you know, we can go out, grab something to eat, get to know each other. Maybe okay. The second time he might invite me to come and cook for you. You want to go? Oh, okay. Well, cook for you, Ebia. Okay. Okay. Now the thing massive. You want to go like? Ah. Benko si na-ekwe n'okwu a na-eri ege ga-erikwe na a ga-eri ekwe ihe protocol. Eh? Okay, ka si okay, the okay mgbe ị mụtago ya na ọ bụ na ọ nọ ebe a si ya come and cook for me. That one sounds better than no, just si ya bịa bere. Okay. Take it out. Sometimes ọ na-adị mma try mmadụ. I try me this afternoon. What's not? I'm not in